Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 50. Chineke nke chi niile, ọ bụ na Onyenwe anyị nke ahụ, okwu okwu ma kpọọ ụwa site n'ọwụwa anyanwụ ruo ọdịda ya, site na Zayọn nke bụ ebe zuru oke nke ịma mma, ka Chineke na-enwu. Chineke anyị ga-abịa, ọ gaghịkwa agbachi nkịtị. Ọkụ ga-eripịa n'ihu ya, oke ifufe ga-efegharịkwa gburugburu ya. Ọ ga-akpọ eluigwe ndị dị n'elu na ụwa ikpe ndị ya ikpe. Kpọkọtanụ ndị nsọ m niile n'ebe m nọ, ndị na-agba ndụ na aja. Eluigwe ga-ekwupụtakwa ezi omume ya, n'ihi na Chineke bụ onye ikpe. Nụrụnụ ndị m ga-ekwukwa okwu m. Nụrụnụ Izrel, m ga-agbakwa akaebe nye gị, n'ihi na abụ m Chineke. Ọ bụ na Chineke gị ga-abara gị mba maka àjà gị, ma ọ bụ àjà nsure ọkụ gị nke na-adịghị mgbe niile n'ihu m? Agaghị m ewere ehi ruo n'ụlọ gị, ma ọ bụ ewu n'ogige atụrụ gị, n'ihi na anụ ọhịa niile bụ nke m, anụ ọhịa dị n'elu. Amaara m 1,000 ugwu niile. Anụ ọhịa ndị dị n'elu ugwu na anụ ọhịa ndị dị n'ọhịa bụ nke m. Ọ bụrụ na agụụ agụọ m, agaghị m agwa gị maka na ụwa bụ nke m, ihe niile dị n'ime ya. M ga-eri anụ ehi ma ọ bụ ṅụọ ọbara ewu? Tụọrọ Chineke otuto, mezuo nkwa gị nye onye kasị elu. Kpọkwa m n'ụbọchị nsogbu, m ga-anapụtakwa gị, ị ga-etokwa m. Ma Chineke sịrị ndị ajọ omume, gịnị ka ị ga-eme iji kpughee iwu m? Na ị ga-eburu ọgbụgba ndụ m n'ọnụ gị? Ebe ị kpọrọ asị ka a ga-agbanwe gị, ịtụfuokwa okwu m n'azụ gị. N'ihi na mgbe ị hụrụ onye ohi, ị na-agba ọsọ na ya. Ị na-esokwa ndị na-akwa iko na-akpakọrịta. Ị na-enye ọnụ gị ihe ọjọọ, ị na-ejikwa ire gị echefu aghụghọ. Ị nọdụrụ ala na-ekwu okwu megide nwanne gị nwoke, na-ekwutọkwa nwanne gị. Ihe ndị a ka ị mere mgbe e kpochiri ọnụ m. Ya mere, ị chere na m dị ka gị? Mana m ga-abara gị mba, m ga-edozi ha n'ihu gị. Chee echiche banyere nke a, unu ndị na-echefu Chineke, ka m wee ghara ịdọwa unu. Ọ dịghị onye ọzọ onye pụrụ ịzọpụta gị. Onye na-enye otuto ga-eto m. Onye na-edozi ụzọ ya ziri ezi ka m ga-egosikwa nzọpụta Chineke. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 42. Dịka ele si eti mkpu maka osimiri nke mmiri, otu a ka mkpụrụ obi m na-agụsi agụ ike Chineke. Akpịrị m na-akpọ nkụ Chineke nkụ. Ọ bụ na Chineke dị ndụ, olee mgbe m ga-abịa ma pụta n'ihu Chineke? Anya mmiri m abụrụla nri m ehihie na abalị, ebe ha na-asị m kwa ụbọchị, olee ebe Chineke gị nọ? Mgbe m chetara ihe ndị a, awụpụkwara m obi m, n'ihi na esoro m igwe mmadụ ahụ jee, wee duru ha banye n'ụlọ Chineke site n'olu abụ na otuto, dịka igwe mmadụ na-eme oriri. Gịnị mere iji daa mba n'obi? Mkpụrụ obi m na-agbakwa uju n'ime m. Chere Chineke, n'ihi na m ga-ekele ya ọzọ maka enyemaka nke ọnụnọ ya. Chineke m, mkpụrụ obi m adaala n'ime m, n'ihi na echeta m gị site n'ala Jọdan na Hemonite, site n'ugwu Miza. Otu omimi na-akpọ onye ọzọ omimi site na mkpọtụ nke olu gị. Mmiri mmiri, ebili mmiri gị niile na-ebili mmiri gị niile. Ide mmiri agafeela m. Onyenwe anyị ga-enye ebere ya n'ehihie na abalị ka m ga-abụ abụ banyere ya. Ọ bụ na ekpere nye Chineke nke ndụ m. Chineke, onye bụ nkume m, gịnị mere iji chefuo m? Gịnị mere iji tinye m n'ọnọdụ a na-ebipụ ọkpụkpụ m? Aga m eru uju,
Mgbe onye iro m na-emegbu m, ebe ndị iro m na-akparị m, na-asị m kwa ụbọchị, "Olee ebe Chineke gị nọ? Gịnị mere iji daa mba?" Mkpụrụ obi m, gịnịkwa mere iji na-echegbu onwe gị n'ime m? Chere Chineke, n'ihi na m ga-ekele ya ọzọ. Ọ bụ onye enyemaka m ugbu a, Chineke m. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 43. Kpee m ikpe, Chineke, ma gọchitere m okwu megide ndị na-enweghị obi ebere. Napụta m n'aka onye aghụghọ na onye ajọ omume, n'ihi na ị bụ Chineke nke ike m. Gịnị mere iji chụpụ m? Gịnị mere m ji na-eru uju mgbe onye iro m na-emegbu m? Zipụ ìhè gị na eziokwu gị ka ha duru m, ka ha kpọga m n'ugwu nsọ gị gaa n'ụlọ ikwu gị. Mgbe ahụ ka m ga-aga ebe ịchụ àjà nke Chineke. Ọ bụ na Chineke nke ọṅụ na ọṅụ m ga-ekelekwa gị n'ụbọ akwara, Chineke, Chineke m. Gịnị mere iji daa mba n'obi, mkpụrụ obi m? Gịnịkwa mere iji na-echegbu onwe gị n'ime m? Chere Chineke, n'ihi na m ga-ekele ya ọzọ. Ọ bụ onye na-enyere m aka ugbu a, na Chineke m. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 44. Anyị anụwo ihe n'anya anyị, Chineke, nke i mere n'oge ha, n'oge ochie, otu i si chụpụ nna nna anyị ha. Agwala anyị ọrụ ndị mba ọzọ n'aka gị, ma kwụọ ha, otu i si bibie ndị ahụ, mere ka ha too, ma ha onwe ha eketaghị ala ahụ site na mma agha ha. Ogwe aka ha azọpụtaghịkwa ha, kama aka nri gị na ogwe aka gị nke ihe gị ka i mere ihu ọma. Zipụ enyemaka nye site na gị ka anyị ji tụda Jekọb. Laghachi ndị iro anyị azụ site n'aha gị, ka anyị zọdaworo ndị biliri megide anyị, n'ihi na anaghị m atụkwasị ụta m obi. Mma agha m enweghịkwa ike ịzọpụta m, ma ị zọpụtara anyị n'aka ndị iro anyị. I tinyekwara ha n'ọgbaghara ndị kpọrọ anyị asị. Ya mere, anyị ga-eto Chineke mgbe niile, anyị ga-ekwupụtakwa aha gị ruo mgbe ebighị ebi. Ma ugbu a ị nọ n'ebe dị anya, ị na-emekwa ka anyị nwee ihere gị onwe gị. Ị gaghịkwa eso ndị agha anyị pụta. Ị na-eme ka anyị laghachi azụ n'aka onye iro, ndị kpọrọ anyị asị na-akwakọrọkwa onwe ha ihe. Ị na-enye anyị dịka atụrụ ka erie. Ị na-agbasakwa anyị n'etiti mba dị iche iche. Ị na-ere ndị gị ndị mmadụ n'efu. Ị naghịkwa ebuli ọnụ ahịa ha elu. Ị na-eme anyị ihere nye ndị agbata obi anyị, ihe ọchị na ihe ọchị nye ndị gbara anyị gburugburu. Ị na-eme anyị ilu n'etiti mba dị iche iche, na ihe isi ike n'etiti ndị mmadụ. Ihe mgbagwoju anya m na-adị kwa ụbọchị n'ihu m. Ihere ihu m ekpuchiwokwa m, n'ihi olu onye na-ekwutọ na onye a na-abara mba, maka onye iro na onye na-abọ ọbọ. Ihe a niile abịakwasịwo anyị, mana anyị agaghị echefu gị. Anyị agaghịkwa agha ụgha banyere ọgbụgba ndụ gị. Obi anyị alaghachighị azụ, nzọụkwụ anyị apụghịkwa n'ụzọ gị. Ma itigbuola anyị n'ebe dragons nọ, ma kpuchie anyị n'onyonyo ọnwụ. Ọ bụrụ na anyị echefuola aha Chineke anyị ma bulie aka anyị elu nye chi ọzọ, Chineke ọ gaghị achọpụta nke a, n'ihi na ọ maara ihe nzuzo nke ezi m. Chineke, ziga anyị. A na-egbu anyị mgbe niile, a na-agụkwa anyị dịka obi. N'ezie, n'ihi gị, anyị bụ atụrụ a ga-egbu. Bilie, gịnị mere iji hie ụra, Onyenwe anyị? Teta, echela ihu gị, chefuokwa ebe anyị nọ ruo mgbe ebighị ebi. Gịnị mere iji zoo nhụjuanya na nhụjuanya anyị? N'ihi na a na-eti mkpụrụ obi anyị ihe n'àjà. Afọ anyị rapara n'ala. Bilie maka enyemaka anyị, gbapụta anyị n'ihi ebere gị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 45. E nyere ụmụ Kora abụ ịhụnanya iji nye ntụziaka onye kachasị mma na Shoshanim.
Eze nke mmadụ, obi m ga-ekwu okwu ọma, m ga-arịọ arịrịọ n'ọrụ ire m dịka mkpịsị akwụkwọ nke onye aghụghọ ngwa ngwa. Ị mara mma karịa ụmụaka, amara wụsara n'egbugbere ọnụ gị, n'ihi na Chineke agọziela gị ruo mgbe ebighị ebi. Kee mma agha gị na-apata ụkwụ gị, dị ike nke kachasị ike, ofufe gị na ebube gị, mekwa ka ihe ịga nke ọma na gị. Mekwa ka ihe ịga nke ọma na gị, ịdị nwayọọ na nke ezi omume. Otu a ka ebube gị n'elu eziokwu na aka abalị ga-akụziri gị ihe dị egwu. Akwa gị dị nkọ, ya mere ndị mmadụ ga-ada n'okpuru obi ndị iro eze gị. Ocheeze gị, Chineke, dị ruo mgbe ebighị ebi na mgbe niile. Mkpanaka alaeze gị bụ ezi omume a hụrụ n'anya. Ọ kpọkwara asị mkpanaka ezi omume. Gị onwe gị, n'ihi na Chineke, ọ bụ na Chineke gị etewo gị mmanụ ọṅụ, isi mee na aloes na ịdị mma karịa ndị ibe gị. Mgbe i si n'ụlọ elu ọdụm pụta, ebe ha mere n'etiti ndị nwunye gị ama ama, n'aka nri gị ka eze nwanyị guzoro yi uwe ọlaedo nke ofe. Ṅụrịa ọṅụ ma tọọ ntị gị ala, chefuokwa ntị gị. Gee ntị, ada gị, chekwaa echiche. Otu ahụ ka eze ga-enwe obi ụtọ n'ebe ndị gị na ụlọ nna gị nọ, ịma mma n'ihi na ọ bụ onye nwe gị, na onye nsọ nke Taya. Na ndị ọgaranya ga-eme ihe dị iche iche. Adaeze dị ebube n'ime uwe ya bụ ọlaedo akpara akpa. A ga-akpọbata ya n'ihu eze n'uwe eji akwa mee. Ụmụ agbọghọ na-eso ya na ndị enyi ya ga-abịakwute gị. A ga-eji ọṅụ na ọṅụ kpọbata ha. Ha ga-abanye n'obi eze. Ụmụ gị ga-adị n'ọnọdụ nna gị. Ị ga-eme ha ndị isi n'ụwa niile. M ga-eme ka echeta aha gị ruo ọgbọ niile. Ya mere, ndị mmadụ ga-ekele gị ruo mgbe ebighị ebi. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 46. Abụ e nyere ụmụ nke Onye kachasị Alamot. Chineke bụ olileanya na ike anyị, na enyemaka n'oge nsogbu. Dị njikere ịchọta. Ya mere, anyị agaghị atụ egwu, ọ bụrụgodu na ugwu adaa n'etiti ụwa, oke osimiri adaa, ọ bụrụgodu na mmiri ya adaa ma maa jijiji. Ugwu na-ama jijiji site n'ebili mmiri nke ya. Ma e nwere osimiri, mmiri iyi ga-eme ka ụlọ ikwu nke Onye kasị elu ṅụrịa ọṅụ. Chineke bụ obodo Chineke. Ọ bụ na ebe nsọ nke Jehova ka a ga-akwali. Chineke ga-enyere ya aka nke ukwuu n'etiti ya. Ya mere, ọ gaghị apụta n'isi ụtụtụ, mgbe mba dị iche iche dara ada, alaeze dị iche iche wee kwalie. Chineke gbawara egbe eluigwe, ụwa wee gbazee. Onyenwe anyị nke usuu ndị agha nọnyere anyị. Chineke nke Jekọb dị ndụ, ebe mgbaba anyị. Bịa hụ ọrụ nke Onyenwe anyị, ihe ndị o mere n'ụwa. Ọ na-eme ka agha kwụsị ruo nsọtụ ụwa. Ọ na-agbaji ụta, na-egbutu ube, na-agbakwa ụgbọ ịnyịnya ọkụ. Debenụ aka ma mara na mụ onwe m bụ Chineke. A ga-ebuli m elu n'etiti mba dị iche iche. A ga-ebulikwa m elu n'ụwa. Onye nwe nke usuu ndị agha nọnyere anyị. Chineke nke Jekọb bụ ebe mgbaba anyị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 47. Ndị niile kwụọ aka unu, jiri olu ọṅụ bụọ abụ olu Chineke, n'ihi na Jehova dị elu, dịkwa egwu. Eze ukwu n'elu ụwa niile. O wedawo ndị mmadụ n'okpuru anyị, mba dị iche iche n'okpuru ụkwụ anyị. Ọ họpụtawo ihe nketa anyị maka anyị. Ọ bụ na ebube nke Jekọb, onye ọ hụrụ n'anya. Chineke arịgowo n'ọṅụ. Ọ bụ na Onyenwe anyị na olu opi. Bụọnụ Chineke abụ otuto,
bụọ abụ otuto, bụọ abụ otuto nye eze anyị, bụọ abụ otuto n'ihi na Chineke bụ eze nke ụwa niile, bụọ abụ otuto nye onye ọbụla nwere nghọta. Chineke na-achị mba dị iche iche, Chineke na-anọdụ n'oche eze nsọ ya. Ndị isi nke ndị mmadụ achịkọtara gaa n'ebe ndị Chineke nke Abraham nọ, n'ihi na ọta nke ụwa bụ nke Chineke, na-ebulikwa ya elu nke ukwuu. Akwụkwọ nke Abụ Ọma isi nke 48. A na-eto ya n'obodo Chineke, Onyenwe anyị dị ukwuu, ọ dịkwa ukwuu n'ugwu nsọ ya. Ugwu Zayọn nke dị n'ebe ugwu mara mma n'ọnọdụ ya. Ọ bụ ọṅụ nke ụwa dum na obodo nke eze ukwu ahụ. N'ime ụlọ elu ya, Chineke bụ Chineke. A maara ya dịka ebe mgbaba, n'ihi na lee, a chịkọtara ndị eze ha wee gaa ọnụ. Mgbe ha rụrụ ya, ha tụrụ n'anya, ha tụrụ egwu, a chụpụkwara ha na mberede. Egwu batara ha n'ebe ahụ, iru uju batara ha, dịka nwaanyị na-amụ nwa, dịka ifufe ọwụwa anyanwụ si efe, otu ahụ ka e bibiri ha. Dịka anyị nụrụ, otu ahụ ka anyị hụworo n'obodo Onyenwe anyị nke ụsụ ndị agha, n'obodo Chineke anyị. Chineke ga-eme ka o guzosie ike ruo mgbe ebighị ebi. Anyị na-echere ebere gị, Chineke, n'etiti ụlọ nsọ gị. Chineke, dịka aha gị si dị, otu ahụ ka otuto gị dị ruo ọgwụgwụ ụwa. Aka nri gị jupụtara n'ezi omume. Ka ugwu Zayọn ṅụrịa ọṅụ, ka ụmụ nwanyị Juda ṅụrịa ọṅụ n'ihi ikpe gị. Gbaa Zayọn gburugburu, gbaa ya gburugburu, kọọkwa ụlọ elu ya. Lee mgbidi ya anya nke ọma, lee ụlọ elu ya, ka unu wee kọrọ ụmụ unu. N'ihi na Chineke a bụ Chineke anyị ruo mgbe ebighị ebi. Ọ ga-abụrụ anyị onye ndu ruo ọnwụ. Akwụkwọ nke Abụ Ọma isi 49. Nụrụnụ nke a, unu niile ndị mmadụ, geenụ ntị, unu niile bi n'ụwa, ma ndị dị ala ma ndị dị elu, ma ndị ọgaranya ma ndị ogbenye. Ọnụ m ga-ekwu maka amamihe, ntụgharị uche nke obi m bụkwa ihe ọmụma. M ga-atọgbọ ntị m n'ilu, ma kwuo okwu dị omimi n'elu ụbọ akwara. Gịnị mere m ga-eji tụọ egwu n'oge ihe ọjọọ, mgbe ajọ omume ga-agba m gburugburu dịka ọ dị n'ikirike ụkwụ m? Ha tụkwasịrị obi na akụnụba ha, ha na-anya isi n'ụba akụnụba ha, ma mmadụ, ọ dịghị onye nwere ike ịgbapụta nwanne ya nwoke ma ọlị. Onye ji ihe kpọrọ ihe enweghị ike nye Chineke ihe mgbapụta ya. Mkpụrụ obi ha dị oke ọnụ ahịa na ịdịgide ruo mgbe ebighị ebi, ka o wee dị ndụ ruo mgbe ebighị ebi, gharakwa ịhụ ili. N'ihi na ọ na-ahụ na ndị amamihe na-anwụ, nakwa na ndị na-amaghị ihe na ndị nzuzu na-ala n'iyi, na-ahapụkwa akụnụba ha maka ndị ọzọ. Ma ha, ihe ọbụla ha chere, ụlọ na ebe obibi ha ga-adị ndụ, ma ha na-eche echiche ha ruo mgbe ebighị ebi. Ọ bụ na site n'ọgbọ ruo n'ọgbọ, ma akpọ ala ha aha ha. Ma mmadụ agaghị anọgide na nsọpụrụ, ma ọ bụghị ya dịka anụ ọhịa ndị na-anwụ anwụ. Ụzọ ha a na-ekwupụta nzuzu ha, ma ụmụ ha na-enwe obi ụtọ n'okwu ha. Dịka atụrụ ka ha dị n'ili, ọnwụ na-eripịa ha. Ndị ezi omume ga-echikwa ha n'ụtụtụ, n'ihi na ịma mma ha ga-eripịa mgbe ha si n'ụlọ ha pụọ n'ili. Ma Chineke ga-anapụta mkpụrụ obi m n'ike nke ili, n'ihi na ọ ga-anabata m. Atụla egwu mgbe mmadụ bara ọgaranya, na mgbe ebube nke ụlọ ya na-amụba, n'ihi na ọ gaghị ewepụ ihe ọbụla mgbe ọ nwụrụ. Ebube ya agaghị agbada n'azụ ya, n'ihi na mgbe ọ dị ndụ, ọ ṅụrịrị ọṅụ, mmadụ ga-etokwa gị. Mgbe ị na-eme onwe gị ihe dị ukwuu, ọ ga-abanye n'ọgbọ nna ya. Ha agaghị adị ndụ ruo mgbe ebighị ebi. Mmadụ dị n'ọkwa,
mmadụ dị n'ọkwa ọ naghịkwa aghọta ihe. Ọ dị ka anụmanụ nke ndị na-ala n'iyi. Akwụkwọ nke Abụọma isi nke 51. Mere m ebere, Chineke, kwee ka m mee ihe na-eme ka obi ebere gị dị ka ọ dị n'ọmịiko gị dị ukwuu. Sachaa m n'ime mmehie m pụọ na mmehie m, n'ihi na amaara m ajọ omume m nke ọma site n'ajọ omume na ihe ọjọọ. Mmehie m dịkwa n'ihu m mgbe niile megide gị. Naanị gị ka m mehiere, mekwa ihe ọjọọ n'anya gị. Ka ị wee bụrụ onye ezi omume mgbe ị na-ekwu okwu, ma dị ọcha mgbe ị na-ekpe ikpe. Lee, amụrụ m n'ime ajọ omume, nne m tụkwara ime m n'ime mmehie. Lee, ị hụrụ eziokwu n'anya n'ime mmetụta dị n'ime. Ya mere, ị kụziri m amamihe n'ime ihe nzuzo nke obi m. Jiri hisọp sachaa m ga-adịkwa ọcha. Sachaa m ga-adịkwa ọcha karịa snow. Mee ka m nụ ọṅụ na ọṅụ, ka ọkpụkpụ ndị gbajiri agbaji wee ṅụrịa ọṅụ. Zọpụ ihu gị na mmehie m, wepụkwa ajọ omume m niile. Mepụta obi dị ọcha n'ime m, Chineke, mee ka mmụọ ziri ezi dị ọhụrụ n'ime m. Atụfula m n'ihu gị, ewepụkwala ihe nsọ gị nke nzọpụta gị, ma mee ka m guzosie ike site na mmụọ site n'aka m. Weghachite m mkpụrụ obi gị n'efu. Mgbe ahụ ka m ga-akụziri ndị ajọ omume ụzọ gị. A ga-agbanwekwara gị ndị mmehie bịakwutere gị. Napụta m n'ọbara Chineke, bụ Chineke nke nzọpụta m. Ire m ga-abụkwa abụ ọṅụ maka ezi omume gị. Meghee egbugbere ọnụ m. Ọnụ m ga-egosi otuto gị, n'ihi na ị chọghị àjà. Ọ bụ eze na m ga-enye ya. Ị naghị atọ ụtọ na àjà nsure ọkụ. Àjà Chineke bụ mmụọ mwute, obi mwute na nke gbawara agbawa. Chineke, ị gaghị eleda anya. Dị mma nye Zayọn maka ọdịmma gị, ka obi gị dị ụtọ. Wuo mgbidi Jerusalem. Mgbe ahụ ka ị ga-anabata àjà ezi omume. Ọ bụ na àjà nsure ọkụ nke onyinye na onyinye. Mgbe ahụ ka ha ga-achụ ụmụ ehi n'elu ebe ịchụ àjà gị. Akwụkwọ nke Abụọma isi nke 52. Gịnị mere i ji na-anya isi n'ihe ọjọọ gị, gị nwoke nwere ike? Obiọma Chineke na-adịru kwa ụbọchị. Ire gị na-echepụta ihe ọjọọ. Ọ dịkwa ka agụba dị nkọ nke na-egbutu aghụghọ. Ị hụrụ ihe ọjọọ n'anya karịa ezi ihe, ụgha karịa ikwu eziokwu. Ị hụrụ okwu niile nwere ike ibibi ihe n'anya. O ire aghụghọ, Chineke ga-ebibi gị ruo mgbe ebighị ebi. Ọ ga-anapụta gị ma dọpụta gị n'ụlọ ikwu gị, wepụkwa gị n'ala ndị dị ndụ. Ndị ezi omume ga-ahụkwa ya tụọ egwu. Ha ga-achịkwa ya ọchị sị, lee nwoke ahụ nke na-ejighị Chineke dị ka ihe ya, kama ọ tụkwasịrị ya obi n'ụba nke akụnụba ya, tinyekwa ike ya n'ajọ omume ya. Ma m ga-adị ka osisi oliv, akwụkwọ ndụ n'ụlọ Chineke, n'ihi na atụkwasịwo m obi n'ebere Chineke ruo mgbe ebighị ebi. M ga-eto gị mgbe niile, maka na i meela nke a. M ga-enwekwa olileanya n'aha gị, n'ihi na ọ dị mma n'ihu ndị nsọ gị. Akwụkwọ nke Abụọma isi nke 53. Onye nzuzu asịwo n'obi ya, ọ dịghị Chineke. Ha emebiwo ihe ọjọọ arụ. Ọ dịghị onye na-emezi ihe. Chineke lere ụmụ mmadụ anya site n'eluigwe. Ihu ọma ọ dị onye ga-aghọta ma chọọ Chineke. Onye ọbụla alaghachila azụ. Ha emebiwo kpamkpam. Ọ dịghị onye na-emezi ihe. Ọ dịghị onye. Ndị na-eme ajọ omume ha amaghị na ha na-eri ndị m dịka ha na-eri nri. Ha akpọkughị Chineke. N'ebe ahụ ka ha tụrụ egwu n'ihi egwu, ebe egwu na-adịghị, n'ihi na Chineke agbasawo ọkpụkpụ nke onye gbara gị gburugburu. Imewo ka ha maa jijiji, n'ihi na Chineke ajụwo ha. Nyenụ ndị Izrel nzọpụta site na Zayọn.
Mgbe Chineke ga-eme ka ndị ya dọta Mgbe Chineke ga-eme ka ndị ya dọta n'agha, Jekọb ga-aṅụrị ọṅụ, Izrel ga-aṅụrịkwa ọṅụ. Akwụkwọ nke Abụ Ọma isi nke 54. Zọpụta m Chineke site n'aha gị, ma site n'ike gị kpee m ikpe. Chineke nụrụ ekpere m, gee ntị n'okwu ọnụ m. N'ihi na ndị mba ọzọ ebiliwo megide m, ndị ọchịchị aka ike na-achọkwa mkpụrụ obi m. Ha edobeghị Chineke n'ihu ha. Lee, Chineke bụ onye inye aka m. Onyenwe anyị nọnyere ndị na-akwado mkpụrụ obi m. Ọ ga-akwụghachi ndị iro m ihe ọjọọ, kwụsị ha n'eziokwu gị. Mgbe ahụ, m ga-achụ àjà n'efu nye gị. M ga-eto aha gị, Onyenwe anyị, n'ihi na ọ dị mma, n'ihi na ọ napụtara m n'ahụhụ niile. Anya m ahụwokwa ọchịchọ m n'ahụ ndị iro m. Akwụkwọ nke Abụ Ọma isi nke 55. Nụrụ ekpere m Chineke, zoo onwe gị n'arịrịọ m. Nụrụ ntị ma zaa m. Ana m eru uju n'ebe m nọ na-ekpe ekpere, ma na-eti mkpu n'ihi olu onye iro, na maka mkpasu iwe nke ndị ajọ omume ewetara. Kpọọ m asị, onye ajọ omume, n'ihi na ha nwere ebere n'ebe m nọ. Obi m na-ama jijiji n'ime m n'iwe. Egwu ọṅụ adakwasịwokwa m, ihe ọjọọ ekpuchiwokwa m. Egwu na ịma jijiji abịakwasịwokwa m. M wee sị, ọ ga-adị mma ma a sị na enwere m nkụ dịka nduru. Mgbe ahụ m ga-efega ma zuru ike. Lee, m ga-agbapụ ọsọ ọsọ gaa ebe dị anya ma nọrọ n'ọzara. Ọ ga-eme ngwa ngwa maka nnapụta m n'ifufe oke ifufe na oke ifufe. Bibie Onyenwe anyị, kewaa ire ha, n'ihi na ahụwo m obi ọjọọ na esemokwu n'obodo ahụ. Ha na-agba ya gburugburu n'elu mgbidi ya ehihie na abalị, ma ajọ omume ma ihe ọjọọ dị n'etiti ya. Ihe ọjọọ dị n'etiti ya, aghụghọ na aghụghọ adịghị apụ apụ n'okporo ámá ya. N'ezie, onye iro m emeghị m ihe ọjọọ, n'ihi na m gara edi ya. Onye iro m ebulighịkwa onwe ya elu megide m, n'ihi na m gara ezobe onwe m n'ebe ọ nọ. Ma ọ bụ gị nwoke, ọ bụ na enyi m, onye nduzi m na onye m maara, ndị nwere obi ụtọ ịnọkọ ọnụ, wee banye n'ụlọ Chineke dị ka ndị enyi. Ka ọṅụ dị ha n'obi, ka ha gbadaa n'ili ngwa ngwa, n'ihi na ihe ọjọọ dị n'ebe obibi ha, ọ bụ na n'etiti ha. M ga-akpọku Chineke n'ụtụtụ na n'etiti ehihie ka m ga-ekpe ekpere. Onyenwe anyị ga-azọpụta m. Anyasị na-eme mkpọtụ, ọ ga-anụkwa olu m. Ọ napụtara mkpụrụ obi m n'udo site n'agha ahụ megide m, n'ihi na ọtụtụ ndị nọnyere m. Chineke ga-anụ ma mee ka ha daa mba. Ọ bụ na onye na-achị n'oge ochie, n'ihi na ha enweghị mgbanwe, ya mere ha anaghị atụ egwu Chineke. O tinyere aka ya n'ahụ ndị nọ n'udo ya. O mebikwara ọgbụgba ndụ ya. Okwu ọnụ ya dị nro karịa bọta. Agha dị n'obi ya. Okwu ya dị nro karịa mmanụ. Ma ha bụ mma agha. Tụkwasị ibu arọ gị n'ahụ Onyenwe anyị. Ọ ga-azụkwa gị. Ọ gaghị ekwe ka ndị ezi omume daa ruo mgbe ebighị ebi. Gị onwe gị, Chineke ga-eme ka ha daa n'olulu nke ire ure. Ndị ọbara ọbara na ndị aghụghọ agaghị adị ndụ ọkara ụbọchị ha, mana m ga-atụkwasị gị obi. Akwụkwọ nke Abụ Ọma isi nke 56. Bụrụ egwu, o gaa nwoke ga-eloda m. Ọ na-alụ ọgụ mgbe niile ma na-emekpa m ahụ. Ndị iro m ga-eloda m kwa ụbọchị, n'ihi ọtụtụ m, onye kasị elu. Mgbe m tụrụ egwu, atụkwasị m obi na gị. Lụso m ọgụ,
gaa ṅụrịa ọṅụ n'ime Chineke n'ihi okwu ya. Tụkwasị Chineke obi, ọ gaghịkwa ekwe ka anụ ahụ mee m. Okwu m na-ewute m kwa ụbọchị. Echiche ha niile megide m imerụ m ahụ. Ha na-ezukọta na-anọkwa nso. Ha na-ahụ nzọụkwụ m n'ihi na ha na-eche mkpụrụ obi m. Ha chere na ha ga-agbapụ site n'ajọ omume. Chineke, tụba ndị a n'iwe gị. Ịgụwo njem, tinye anya mmiri n'ime karama gị. Aha gị ọ bụ? Mgbe m na-eti mkpu, mgbe ahụ ndị iro m ga-alaghachi azụ. Nke a amaara m n'ihi na Chineke nọnyere m. M ga-aṅụrị ọṅụ n'ime Chineke n'ihi okwu ya. M ga-aṅụrị ọṅụ n'ime Onyenwe anyị n'ihi okwu ya. Na Chineke ka m tụkwasịrị obi. Agaghị m atụ egwu ihe mmadụ ga-eme m. Nkwa gị dị n'isi m, Chineke. M ga-enye gị otuto n'ihi na ị napụtawo mkpụrụ obi m n'ọnwụ, na ụkwụ m kwa n'ịda, ka m wee jee ije n'ihu Chineke n'ihe nke ndị dị ndụ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 57. Chineke mere m ebere n'ebe m nọ. Eluigwe na ebere n'ebe m nọ, n'ihi na mkpụrụ obi m tụkwasịrị obi. Ọ ga-akpọrọ gị, ọ ga-akpọkukwa gị Chineke kasị elu. Ọ bụ na n'uche m ruo mgbe ihe isi ike ndị a ga-agafe. Chineke onye na-emezu nkwa ya, ọ ga-ezite ma zọpụta m n'aka onye chọrọ ịlụ m. Chineke ga-ezite ebere ya na eziokwu ya. Mkpụrụ obi m nọ n'etiti ọdụm, adị m n'etiti ụmụ mmadụ ndị a na-agba ọkụ. Eze ha bụ ùbe na àkụ, ire ha bụkwa mma agha dị nkọ. Bulie onwe gị elu, Chineke, n'elu eluigwe, ka ebube gị dịrị n'elu ụwa niile. Ha etinyewo ụgbụ maka nzọụkwụ m. Akụdawo mkpụrụ obi m ala. Ha egwuwo olulu n'ihu m. Ha adawokwa n'etiti ya. Obi m edoziwo, Chineke edoziwo obi m. M ga-abụ abụ ma too gị. Teta ire m, teta une na ụbọ akwara. M ga-eteta n'isi ụtụtụ, m ga-eto gị, o Onyenwe anyị, n'etiti ndị mmadụ. M ga-abụkukwa gị abụ n'etiti mba dị iche iche, n'ihi na eziokwu gị ga-eru igwe ojii. Mee ka ebere gị dị ukwuu ruo eluigwe. Chineke n'eluigwe, ka ebube gị dịgidekwa n'ụwa niile. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 58. Ọ bụ eziokwu, ọgbakọ, kwuonụ okwu n'ezi omume. Ụmụ mmadụ, unu na-ekpe ikpe ziri ezi? Kama unu na-eche echiche ihe ọjọọ n'obi unu. Aka unu na-eme ihe ike n'ụwa. Ndị ajọ omume bụ ndị ọbịa site n'afọ. Ọ bụ na site n'afọ ka ha mehiere. Ha na-ekwukwa okwu ụgha. Nsị ha dịka nsị agwọ, dịka agbọ ntị chiri nke na-egbochi ntị ya. Onye na-anaghị anụ olu onye na-eme anwansi. Ọ bụ eze, gbajie eze ha, Chineke n'ọnụ ha. Gbajie agba nke ụmụ ọdụm, Onyenwe anyị, ka ha gbazee dịka mmiri, ka ha gafee. Mgbe ọ na-agba akwụ ya, ka ha dịka agbajiri agbaji, ka ha rie dịka ejula nke na-agbaze, dịka mkpụrụ nwanyị na-adịghị eme nke ọma, nke na-ahụbeghị anyanwụ, dịka anụ dị ndụ n'ihu ite gị, ka ọkụ ogwu na-emetụ ha aka. Otu ahụ ka ọ ga-ebuga ha dịka oke ifufe n'iwe ya. Onye ezi omume ga-aṅụrị ọṅụ mgbe ọ hụrụ ịbọ ọbọ ahụ. Ọ ga-asụ ụkwụ ya n'ọbara nke ndị ajọ omume. Ma mmadụ ga-asị, n'ezie, mkpụrụ dị maka ndị ezi omume. Na-enweghị mgbagha, e nwere Chineke nke na-ekpe ikpe n'ụwa. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 59. Chineke m, napụta m n'aka onye iro m. Napụta m n'aka ndị na-ebili n'ihi mmehie m. Onyenwe anyị, ndị dị egwu, chebe m n'aka ha megide m.
ndị ọbara ọbara, n'ihi na lee ha echewo ndị na-eme ihe ọjọọ. Zọpụta m n'aka ndị a zukọtara megide m, ọ bụghị maka mkpụrụ obi m. Ndị dị ike dị njikere ma kwadebe onwe ha na-enweghị mmejọ n'akụkụ m. Ya mere, bilie inyere m aka, ọbụlagodi gị, Onyenwe anyị Chineke nke usuu niile nke ndị agha. Chineke nke Izrel, teta ileta mmadụ niile ma hụ. Ọ bụ na ndị mba ọzọ emeela ebere nye ndị na-eme ihe ọjọọ n'obi ọjọọ, n'ihi na ha na-agba ọsọ dịka nkịta na-agbagharị n'obodo ahụ. Lee, ha na-anya isi n'okwu ha na n'okwu ha. Ha na-anọ n'egbugbere ọnụ ha, n'ihi na onye ka mma agha dị n'ime gị ga-anụ. Ma gị onwe gị, Onyenwe anyị, ga-akwa ha emo. Ị ga-achịkwa mba niile ọchị. Ọ dị ike, mana m ga-echere gị, n'ihi na Chineke bụ nchekwa m. Chineke m nke nwere obi ebere ga-akwa ndị iro m emo. Egbula ha, ka ndị m ghara ichefu ya, kama gbasaa Onyenwe anyị ọta anyị n'ihi mmehie nke ọnụ ha, ka okwu egbugbere ọnụ ha, ka ejidekwa ha n'ime mpako ha. Ọ bụ na n'ihi iyi ụgha ha na ụgha ha nke ha na-ekwu, mechie ha n'iwe gị, gwuo ha ka ha ghara ịdị ọzọ. Ka ha mara na Chineke na-achị n'ime Jekọb ruo na nsọtụ ụwa. N'anyasị, ha ga na-aga na-apụ, na-agba ụja dịka nkịta, na-agbagharị n'obodo ahụ. Ha ga-agba ọsọ ebe a na ebe ahụ maka nri. N'ezie, ha agaghị eju afọ. Ọ bụ ezie na ha ga-anọ abalị dum. Ma m ga-abụ abụ maka ike gị. M ga-etokwa ebere gị n'ụtụtụ, n'ihi na ị bụrụ m ebe nchekwa na ebe mgbaba n'ụbọchị nsogbu m. Gị ike m ka m ga-abụ abụ, n'ihi na Chineke bụ nchebe m. Chineke m dịkwa ebere. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 60. O Chineke, ịchụpụwo anyị, gị onwe gị ịchụsasịala anyị. Iwe ewewo gị, laghachikwute anyị. Imewo ka ala ahụ ma jijiji, imewokwa ka ọ gbawa. Gwọọ mgbawa ya, n'ihi na ọ na-ama jijiji. Igosiwo ndị gị ihe dị arọ. Imewo ka anyị ṅụọ mmanya vaịn nke oke iwe. Ma ugbu a, inyewo ndị na-atụ egwu gị ọkọlọtọ, ka e wee gosipụta ya n'ihi eziokwu gị. Ka e wee zọpụta onye ị hụrụ n'anya. Nyere aka n'aka nri gị, ma gee m ntị. Chineke ekwuwo okwu n'ịdị nsọ ya. Ya mere, m ga-aṅụrị ọṅụ. M ga-ekewa Shekem, tụọkwa m ndagwurugwu Sukọt. Gilead ga-abụ nke m, Manase ga-abụ nke m, Ifrem ga-abụkwa ike nke isi m. Juda bụ onye na-enye m iwu. Moab ga-abụ ite ịsa akwa m. M ga-atụpụ ọkpụkpụ ụkwụ m n'elu Edọm. Filistia ga-egosi onwe ya ọṅụ maka m. Onye ga-edu m n'obodo siri ike? Onye ga-akpọbata m n'Edọm? Chineke ọ bụghị gị, onye jụrụ anyị, ma ị gaghị apụ? Chineke na ndị agha anyị, nye anyị aka megide nsogbu, n'ihi na enyemaka mmadụ bụ ihe efu. Site na Chineke ka anyị ga-eme ihe ike, n'ihi na ọ ga-azọda ndị iro anyị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 61. Nụrụ mkpu akwa m, Chineke, gee ntị n'ebe m nọ. M ga-akpọku gị site na nsọtụ ụwa. Mgbe obi m dara ada, kpọga m n'elu nkume nke dị elu karịa m, n'ihi na ị bụ olileanya m, na ụlọ elu siri ike megide onye iro. M ga-ebi n'ụlọ ikwu gị ruo mgbe ebighị ebi. Ntụkwasị obi m ga-adịkwa n'okpuru mkpuchi nku gị.
n'ihi na gị onwe gị Chineke anụwo ihe m na-achọsi ike, inyewo ndị na-atụ egwu aha gị ihe nketa. Ị ga-enye eze ndụ ogologo, afọ ya ga-adị ka ọtụtụ afọ, ọ ga-ebi n'ihu Chineke ruo mgbe ebighị ebi. Kwadebe ebere na ikwesị ntụkwasị obi ka ha wee chebe ya. Otu a ka m ga-abụ abụ otuto nye aha gị mgbe niile na imezu nkwa m kwa ụbọchị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 62. Ma mkpụrụ obi m gbachiri nkịtị nye Chineke, nzọpụta m si n'aka ya bịa. Ma ọ bụ ike m na nzọpụta m na ihe nchebe m, ya mere agaghị ama jijiji nke ukwuu. Ruo ole mgbe ka unu ga-eche echiche ọjọọ megide mmadụ? A ga-egbu unu niile. Unu ga-adị ka mgbidi gbagọrọ agbagọ, ma ọ bụ dịka mgbidi a na-ama jijiji. Ma ha na-agba izu ịkwatu ya n'ebube ya. Ihe na-atọ ha ụtọ dị n'ụgha. Ha na-agọzi n'ọnụ ha ma jiri obi ha na-akọcha ha. Ma mkpụrụ obi m gbachiri nkịtị nye Chineke, n'ihi na olileanya m dị n'ime ya. Ma ọ bụ ya bụ ike m na nzọpụta m na ihe nchebe m, ya mere agaghị m akwagharị. Nzọpụta m na otuto m dị na Chineke, nkume nke ike m, na Chineke bụ ntụkwasị obi m. Tụkwasịnụ ya obi mgbe niile, unu ndị mmadụ, wụpụnụ obi unu n'ihu ya, n'ihi na Chineke bụ olileanya anyị, ma ụmụ mmadụ bụ ihe efu. Ndị isi bụ ụgha, ịtụnye ha n'ọkwa ha dị mfe karịa ihe efu. Atụkwasịla obi na mmegbu ma ọ bụ ịpụnara mmadụ ihe. Atụkwasịla obi gị n'ihe efu. Ọ bụrụ na akụnụba amụba, atụkwasịla obi gị n'ebe ọ nọ. Chineke kwuru otu ugboro ma ọ bụ ugboro abụọ, anụwo m ya, na ike dịrị Chineke onye nwe anyị, ebere dịkwa gị n'aka, n'ihi na ị na-akwụghachi onye ọbụla ụgwọ ọrụ dịka ọrụ ya si dị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 63. O Chineke, ị bụ Chineke m ga-achọ gị n'isi ụtụtụ. Akpịrị m na-akpọ gị nkụ nke ukwuu. Anụ ahụ m na-achọsi gị ike nke ukwuu n'ala kpọrọ nkụ na nke kpọrọ nkụ na-enweghị mmiri. Otu a ka m na-ahụ ike gị na ebube gị, n'ihi gị dịka n'ebe nsọ na-efe ebere gị dị mma karịa ndụ. Ya mere, egbugbere ọnụ m ga-eto gị otuto. Otu a ka m ga-esi bulie gị elu site n'iweli aka m niile elu n'aha gị. Mkpụrụ obi m ga-enwe afọ ojuju dịka a ga-asị na ọ bụ ụmị na abụba. Ọnụ m ga-eto gị na egbugbere ọnụ ọṅụ mgbe m chetara gị n'elu ihe ndina m, na mgbe m chetara gị n'oge nche abalị, n'ihi na ị bụ onye inye aka m. Ya mere, n'okpuru udo nke nku gị ka m ga-aṅụrị ọṅụ. Mkpụrụ obi m ga-arapara n'ahụ gị, n'ihi na aka nri gị na-akwado m. Ya mere, ndị na-achọ mkpụrụ obi m ibibi ya, ha ga-abanye n'ime ala kachasị ala nke ụwa. Ha ga-eji ọṅụ mma agha tụdaa ya. Ha ga-eji ọnụ mma agha tụdaa ya. Ha ga-aghọkwa oke nkịta ọhịa. Ma eze ga-aṅụrị ọṅụ n'ime Chineke. Ndị niile ji ya ṅụọ iyi ga-aṅụrị ọṅụ n'ime ya, n'ihi na a ga-emechi ọnụ ndị na-ekwu okwu ụgha. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 64. Chineke nụrụ olu m n'ekpere m. Chebe ndụ m pụọ n'egwu nke onye iro. Zọpụ m n'ime izu ọjọọ nke ndị ajọ omume na n'iwe nke ndị na-eme ihe ọjọọ, ndị na-amụ ire ha dịka mma agha, na-agbakwa akụ ha okwu ilu. Ịgba onye ziri ezi n'ebe nzuzo, ha na-agba ya na mberede. Ha anaghị atụ egwu. Ha na-agba onwe ha ume na ebumnobi ọjọọ.
Ha na-akparịta ụka ọnụ iji dọba ọnya na nzuzo. Ha na-asị, onye ga-ahụ ha? Ha achọwo ajọ omume, ha emezuokwa ihe ha chọrọ. Ọ bụ na onye ọbụla n'ime ha nwere echiche nzuzo ya, na obi ya dị omimi, ma Chineke ga-agba ha akụ na mberede. Ihe ha ga-eti ozugbo, ha ga-eme ka ire ha dakwasị ha. Onye ọbụla ga-ahụkwa ha ga-agbapụ. Mmadụ niile ga-ahụkwa ya, kọsaa ọrụ Chineke. Ha ga-aghọtakwa ihe o mere. Ma ndị ezi omume ga-aṅụrị ọṅụ n'ime Jehova, tụkwasị ya obi. Ndị niile obi ha ziri ezi ga-aṅụrịkwa ọṅụ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 65. O Chineke, otuto na-echere gị na Zayọn. Ọ bụkwa gị ka a ga-emezu nkwa ahụ, n'ihi na ị na-anụ ekpere ahụ. Anụ ahụ niile ga-abịakwute gị. Ihe ọjọọ ndị a emeriwo m, mana ị ga-emere mmehie anyị ebere. Onye a gọziri agọzi ka ọ bụ onye ị họrọ ma mee ka ọ bịakwute gị. Ọ ga-ebi n'ogige gị. Anyị ga-enwekwa afọ ojuju na ihe ụtọ nke ụlọ gị. Ọ bụ na n'ụlọ nsọ gị dị nsọ, Chineke nke nzọpụta anyị, ị ga-aza anyị site n'ihe ịrịba ama dị egwu na ezi omume gị. Olileanya nke nsọtụ ụwa niile na nke ndị nọ n'ebe dị anya n'oké osimiri. Ọ na-eme ka ugwu guzosie ike site n'ike ya. Ọ na-ekekwa ya n'ike. Ọ na-eme ka mkpọtụ nke oké osimiri na mkpọtụ nke ebili mmiri ya dị jụụ. N'ọgba aghara nke ndị mmadụ, ha onwe ha kwa, ndị bi na nsọtụ ụwa, ga-atụ egwu ihe ịrịba ama gị. Ị ga-eme ka ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ ṅụrịa ọṅụ. Ị na-eleta ụwa na-agba ya mmiri. Ị na-eme ka ọ baa ọgaranya nke ukwuu. Osimiri Chineke jupụtara na mmiri mmiri. Ị na-akwadebe ha ọka, n'ihi na otu a ka ị na-eme ka ọ dị. Ị na-agba ọtụtụ mkpụrụ ya mmiri. Ị na-eme ka mmiri ozuzo rịdata na ndagwurugwu ya. Ị na-eme ka mmiri ozuzo dị nro site na mmiri ozuzo. Ị na-agọzikwa mkpụrụ ya. Ị na-eme ka afọ ha dị mma. Nzọụkwụ gị na-adakwa abụba. Ha na-ada n'ala ịta ahịhịa nke ọzara. A ga-ejikwa ọṅụ gbaa ugwu niile gburugburu. Atụrụ kpuchiri ebe ịta ahịhịa ndị ahụ. A ga-ekpuchikwa ndagwurugwu ndị ahụ ọka. N'ihi ya, ha na-eti mkpu ọṅụ na-abụkwa abụ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 66. Ṅụrịanụ ọṅụ n'ime Chineke, unu niile bi n'ụwa. Ṅụrịanụ otuto ya nye Chineke. Lee ka unu si dị mma n'ime gị. Mee ka otuto ya dị ebube. Site n'ịdị ukwuu nke ike gị ka ndị iro gị ga-edo onwe ha n'okpuru. Gwaanụ gị, sịnụ, ụwa niile ga-akpọ abụ. Kpọọ aha gị. Hụkwa ọrụ Chineke, ọ dị egwu n'omume ya n'ebe ụmụ mmadụ nọ. O mewo oké osimiri ghọọ ala akọrọ. Ha gafere n'ebe ahụ, anyị ji okwu na aṅụrị ọṅụ n'ime ya. Ọ na-achị ụwa site n'ike ya. Anya ya na-ahụ mba dị iche iche. Ndị nnupụ isi agaghị ebuli onwe ha elu. Toonu Chineke anyị, unu ndị mmadụ. Meekwa ka anụ olu otuto ya. Onye na-ejide mkpụrụ obi anyị na ndụ, na-ekweghịkwa ka ụkwụ anyị daa. N'ihi na gị onwe gị, Chineke, anwalewo anyị. Ịnwalewo anyị dịka a na-anwale ọlaọcha. I webatara anyị n'ọnya, tinyekwa agbụ ígwè dị warawara n'ụkwụ anyị. Imewo ka ndị mmadụ nọkwasị n'elu isi anyị. Anyị banyere n'ọkụ na ime mmiri, mana ị kpọpụtara anyị n'ebe bara ọgaranya. N'ụlọ gị na àjà nsure ọkụ, m ga-emezu nkwa m, nke bụ nna m. M ga-aga n'oge nhụjuanya m. Egbugbere ọnụ m ekwerewo nkwa. Ọnụ m nyekwara gị àjà nsure ọkụ nke ebule.
mara abụba na ihe nsure ọkụ. M ga-achụ ewu. Bịa gee ntị, unu niile ga-akwadebe ehi na unu ndị na-atụ egwu Chineke. M ga-agwakwa unu ihe o mere mkpụrụ obi m. M kpọkwuru ya, o ji ọnụ m, e wee bulie ya elu site n'ire m. N'obi m, Onyenwe anyị agaghị anụ. Ọ bụrụ na m elebara m anya dịka onye ajọ omume, ma Chineke anụwo m wee leba anya n'olu ekpere m. Ka Chineke bụrụ otuto, onye na-enweghị otuto m, onye na-ewepụghị otuto m ma ọ bụ ebere ya n'ebe m nọ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 67. Chineke meere anyị ebere, gọzie anyị, mekwa ka ihu ya na-enwu n'etiti anyị, ka ha wee mara ụzọ gị n'ụwa, na-ahụ ike nzọpụta gị n'etiti mba niile. Ka ndị mmadụ too gị Chineke, ka ndị mmadụ niile too gị, ka ndị mmadụ ṅụrịa ọṅụ, n'ihi na ị ga-ekpe ndị mmadụ ikpe n'ezi omume, ma chịa mba dị iche iche n'ụwa. Ka ndị mmadụ too gị Chineke, ka ndị niile too gị. Mgbe ahụ ka ụwa ga-emepụta ihe ubi ya. Chineke, ọ bụ na Chineke anyị ga-agọzikwa anyị. Chineke ga-agọzi anyị. Nsọtụ niile nke ụwa ga-atụkwa egwu ya. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 68. Chineke ebili, ndị iro ya ga-ebilikwa. Dịka onye agbasasịrị, ndị kpọrọ ya asị ga-agba ọsọ tupu anwụrụ ọkụ apụọ. Otu ahụ ka ị ga-achụpụ ha dịka wax si agbaze n'ihu ọkụ. Otu ahụ ka ndị ajọ omume ga-ala n'iyi n'ihu Chineke. Ma ọnụnọ nke ndị ezi omume ga-aṅụrị ọṅụ, ṅụrịkwa ọṅụ n'ihu Chineke. Ha ga-awụlikwa elu maka ọṅụ. Bụọnụ Chineke abụ, bụọ abụ otuto nye aha ya. Bulie ya elu, onye na-agba ịnyịnya n'eluigwe. Ṅụrịakwa ọṅụ n'ihu aha ya na nna nke nna ya. Ọ bụ nna nke ndị inyom di ha nwụrụ. Ọbụnadị karịa na onye ikpe nke Chineke n'ebe obibi nsọ ya. Chineke na-eme ka ndị nọ naanị ha biri n'ezinụlọ, na-anapụtakwa ndị a dọrọ n'agha n'okpuru, ma ndị nnupụisi ga-ebi n'ala kpọrọ nkụ. Chineke, mgbe ị gara n'ihu ndị gị, mgbe ị gara n'ọzara, ụwa mara jijiji, eluigwe wee daa n'ihu Chineke a. Ọ bụ na Sinai gbalịrị n'ihu Chineke. Ọ bụ na Chineke nke Izrel. Chineke, izigara ihe nketa gị mmiri ozuzo dị ukwuu. I mekwara ka ọ dị ọhụrụ mgbe i gwuru ya. Nzukọ gị bi n'ime ya. N'ime ha, Chineke akwadebo ya maka ndị ogbenye site n'ezi omume. Jehova nyere ụmụ nwanyị ohere ịkọ akụkọ banyere nnukwu ndị agha ahụ. Ndị eze nke ndị agha gbapụrụ. Ha gbapụrụ. Nwanyị nke fọdụrụ n'ụlọ ahụ kesara ihe a kwetara n'agha. Ọ bụ eze na unu nwere n'etiti ite, ma unu ga-adị ka nku nduru nke eji ọlaọcha kpuchie. Nku ya dịkwa ka ọlaedo ododo. Mgbe onye pụrụ ime ihe niile chụsasịrị ndị ezi omume ya, ọ dị ka snow na Zalmon. Ugwu Chineke dị ka ugwu Beshan. Ọ bụ ugwu dị elu. Dịka ugwu Beshan, gịnị mere unu ji na-awụli elu, unu ugwu dị elu? N'ihi na ugwu a Chineke na-enwe obi ụtọ ibi na ya. Ee, anyị, Onyenwe anyị, ga-ebi na ya ruo mgbe ebighị ebi. Ụgbọala Chineke dị 20,000 mmụọ ozi. Onyenwe anyị nọkwa n'etiti ha dịka ọ dị n'ebe nsọ nke Sinai. Ị rigoro natakwa onyinye maka mmadụ. Ee, ọ bụ na ndị nnupụ isi ka ị duworo ka Onyenwe anyị Chineke wee biri n'ebe ahụ. Ka otuto dịrị Onyenwe anyị,
Ọ bụ na Chineke nke nzọpụta anyị, onye na-ebu anyị ihe ọma kwa ụbọchị. Nke a bụ Chineke anyị, ọ bụ na Chineke nke na-azọpụta anyị, ọ bụkwa Chineke anyị. Chineke bụ ihe si n'ọwụwa n'ọnwụ pụta. N'ezie, Chineke ga-eti isi ndị iro ya ihe. Onye na-eje ije n'ime mmehie ya, Jehova ekwuwo, m ga-akpọghachi ndị m site na Bashan, m ga-akpọghachi ha site n'ọgbọ mmiri emi nke oke osimiri, ka ụkwụ gị wee mikpuo n'ọbara, ire nkịta gị kwa n'ọbara ndị iro. Ọ bụ na n'ime ya, Chineke ha ahụwo ije ije gị, ije ije nke Chineke m na eze m, nke dị n'ebe nsọ. N'obi ndị ọbụ abụ buru ụzọ, ndị ọbụ abụ sokwara n'etiti ndị ọrụ abụ ka ndị a na-akpọ egwu otuto nọ. Toonu Chineke n'ime nzukọ, na Jehova, unu ndị sitere n'isi iyi nke Izrel. E nwere Benjamin nta na onye isi ha, na ndị isi Juda na nzukọ ha, ndị isi Zebulun na ndị isi Naftali. Chineke gị ahọpụtawo gị, jiri ike mee ka Chineke guzosie ike. Mee ihe i mere n'ime Chineke, ihe i mere n'ime anyị, site n'aka gị eweta onyinye nye gị. Ụlọ nsọ n'elu Jerusalem, eze bibie eluigwe ndị ikom, ube na igwe ehi dị ike na ụmụ ehi nke ndị mmadụ, ndị na-azọ ụkwụ, ndị si Ijipt pụta, Etiopia n'okpuru ụkwụ ya, iberibe ọlaọcha, gbasa ndị mmadụ na-enwe mmasị n'agha. Mgbe ahụ ga-eme ngwa ngwa ịgbatị aka ya n'ụwa, bụkuo Onyenwe anyị Chineke abụ otuto, bụkuo Chineke abụ, ụmụ alaeze ndị kachasị elu, ndị sitere na nye onye na-agba ịnyịnya na mbido. Lee, ọ ga-ezipụ olu dị ike site n'olu ya, kọwaa ike nke Chineke, n'ihi na ebube ya na ndụ ahụ Izrel, ike ya dịkwa n'ebe nsọ gị nọ. Chineke nke Izrel bụ igwe ojii. Chineke, ịdị egwu site n'aka onye na-enye ndị mmadụ ike na otuto. Otuto dịrị Chineke. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 69. Zọpụta m Chineke, n'ihi mmiri dị. Mkpụrụ mmiri emi nke a banyere, ọ bụ na-arụ mkpụrụ obi m, rapara n'apịtị, ebe ọ dịghị ebe m nọ. Akpịrị kpọrọ nkụ, anya m adaala, mgbe m na-abata n'ime mmiri miri emi. Iyi na-asọfekwa n'elu m. Ike agwụla m ịkwa akwa. Ndị kpọrọ m asị na-enweghị isi, ndị chọrọ ibibi m na ikpe karịa ntutu isi m, bụ ndị iro m n'ụzọ ụwa. Chineke dị ike, ị mara nzuzu ha, na m weghachiri ihe m na-anaghị ewere. Mmejọ m ezobeghị. Ekwela ka ndị agha mee ihere n'ihi m, ka ndị tụkwasịrị gị obi ghara inwe ihere n'ihi na m tara ahụhụ. Ihere ekpuchiwo m, Chineke nke Izrel, n'ihi gị mee ka ihu m dị mma. Aghọwo m onye mba ọzọ nye ụmụnne m, ọ bụ na onye mba ọzọ nye ụmụnne m, n'ihi ịnụ ọkụ n'obi gị nke ndị bara gị mba. Ụlọ adaala eriwo m, mba ahụ dakwasịrị m. Akwara m akwa, mkpụrụ obi m bụkwara ibu ọnụ m. Etinyekwara m akpa m, wee họrọ ha ilo. Ndị nọ n'ụzọ ámá m na ndị aṅụrụma, ma ndị nọ n'ọnụ ụzọ ámá m gwara m okwu, bụrụ m ekpere,
bụrụ m ekpere nye gị n'ime. Ma Onyenwe anyị, m na-eme oge m nke a na-anabata oge ọ bụ na n'ime ọtụtụ Chineke nụrụ m n'ebere gị, napụta m eziokwu nke nzọpụta m. Anapụtara m n'aka ndị kpọrọ m asị na n'apịtị, ka m ghara isi isi, ka m si n'ime mmiri miri emi pụọ. Ekwela ka ide mmiri rikpuo m, ekwela ka ogbu mmiri lọda m, ekwela ka olulu mechie ọnụ ya n'ahụ m. Nụrụ m, Onyenwe anyị, n'ihi na ebere gị dị mma, ebere gị dị nro. Ezokwala m n'ọnọdụ nsogbu. Mee ngwa ngwa gee m ntị, bịaruo mkpụrụ obi m nso ma gbapụta ya. Napụta m n'ihi ndị iro m. Ị maara ịdọ aka na ntị m na ihere m. Ndị iro m niile nọ n'ihu gị. Ịba mba agbawala m obi m jupụtara n'ihe mgbu. Achọkwara m ndị ga-emere m ebere, mana ọ dịghị onye nọ. Chọkwa ndị na-akasi m obi, mana ahụghị m onye ọbụla. N'ihi na ha nyere m ihe na-esi isi ụtọ n'ihe oriri m, na akpịrị ịkpọ nkụ m. Ha nyere m mmanya veniga ka m ṅụọ, ka tebụl ha bụrụ ọnya n'ihu ha, ka ihe onwunwe ha bụrụ mbibi ha, ka anya ha kpuo ìsì, ka ha ghara ịhụ ụzọ, meekwa ka ụkwụ ha maa jijiji mgbe niile. Wụsa igwe gị n'ahụ ha, wụsa iwe gị n'ahụ ha, ka iwe gị jidekwa ha, ka ebe obibi ha tọgbọrọ n'efu, ka onye ọbụla ghara ibi n'ụlọ ikwu ha. N'ihi na ha na-akpagbu onye ị tụgburu, ha na-agbakwunyekwa ihe mwute nke ndị imerụ ahụ. Tụkwasị ajọ omume n'elu ajọ omume ha, ka ha ghara ịbanye n'ezi omume, ka ewepụ ha n'akwụkwọ nke ndụ. Ekwela ka e dee ha na ndị ezi omume. Mgbe m dara ogbenye ma nwee mwute, enyemaka gị, Chineke, ga-ebuli m elu. M ga-eji abụ too aha Chineke, mee ka o too otuto karịa nwa ehi nke nwere ume. Nke a ga-atọkwa Onyenwe anyị ụtọ. Mpi na ukwu ndị dị umeala n'obi ga-aṅụrị ọṅụ, obi unu ga-adịkwa ndụ. N'ihi na lee, nke a, ndị na-achọ Chineke agaghị eleda ndị kpọrọ ya anya. Ka Onyenwe anyị nụrụ ndị ogbenye, eluigwe na ụwa ga-etokwa ya. Oke osimiri na ihe niile na-agagharị n'ime ha. N'ihi na Chineke ga-azọpụta Zayọn, wuokwa obodo Juda, ka mmadụ wee biri n'ebe ahụ ma nweta ya. Mkpụrụ obi nke ndị ohu ya ga-eketakwa ya. Ndị hụrụ ya n'anya ga-ebikwa n'ime ya. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 70. O Chineke, mee ngwa ngwa ịzọpụta m. Ndị na-eme ihere ma mee ihere, ndị na-achọ ngwa ngwa inyere m aka, Onyenwe anyị, ka ha bụrụ ndị a ga-abara mba. Ndị chọrọ mkpụrụ obi m, ka ha laghachi azụ n'ihe ọjọọ, ka ha laghachi azụ maka ụgwọ ọrụ nke ihere ha, nke sịrị, aha, ṅụrịa ọṅụ ma ṅụrịa ọṅụ n'ime gị, ka ihe niile ahụ bụrụ aha. Ma ka ndị niile na-achọ gị hụ nzọpụta gị n'anya, si mgbe niile, Chineke bụ otuto. Ugbu a, abụ m onye ogbenye na onye nọ na mkpa. Mee ngwa ngwa bịakwute m, gị onwe gị bụ Chineke, onye inye aka na onye nnapụta m. Onyenwe anyị, emela ka ọ laa azụ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 71. Ihere ga-eme m ụdị nke napụta m ma napụta. Ka m banye n'ime gị, Onyenwe anyị. Atụkwasị m obi, ekwela ka m ghara inwe obi ebere n'ezi omume gị. Tụgharịa nkume siri ike gị, ebe m ga-ege ntị mgbe niile ma zọpụta m. Bụrụ nke m inyere iwu nzọpụta m, n'ihi na ị bụ nkume m na ebe siri ike m. Napụta m
Chineke m n'aka onye ajọ omume, n'aka onye ọjọọ na onye obi ọjọọ, n'ihi na ị bụ olileanya m. Onyenwe anyị Chineke, ọ bụ na ntụkwasị obi m site na nwata m. N'ebe ị nọ ka egbochiri m site n'afọ nne m. Ị bụ onye otuto ga-adị mgbe niile site n'aka gị. Ewetara m n'afọ nne m, adị m dị ka anụ ọhịa onye ọtụtụ mmadụ. Ma gị onwe gị bụ ntụkwasị obi m nke siri ike. Ka ọnụ m jupụta n'ebube gị kwa ụbọchị. Atụfula m n'oge agadi, ahapụla m mgbe ike m dara, n'ihi na ndị iro m na-ekwu maka m. Ndị na-eti mkpụrụ obi m na-agbakọ aka na ndụmọdụ ha, na-asị, Chineke ahapụwo ya, chụso ya, jide ya, n'ihi na ọ dịghị onye ga-anapụta ya. Agaala m anya, Chineke m, mee ngwa ngwa inyere m aka, ka ihere mee ha ma laa ha n'iyi. Ndị na-emegide mkpụrụ obi m, ka ha kpuchie onwe ha n'ịba mba ma mgbagwoju anya. Ndị na-achọ ihe ọjọọ m, ma m ga-echere mgbe niile. M ga-etokwa gị karịa. Ọnụ m ga-akọ akụkọ ezi omume gị kwa ụbọchị na nzọpụta gị, n'ihi na amaghị m ọnụọgụgụ. M ga-aga n'ihu n'ike nke Onyenwe anyị Chineke. M ga-akọkwa ezi omume gị. Ọ bụ na nke gị naanị. Chineke, ị kụziri m ihe site na nwata ruo ugbu a. Ya mere, m ga-akọ akụkọ ọrụ ebube gị. Ee, ruo agadi m na isi awọ m, Chineke, ahapụla m ruo mgbe m ga-akọsa ogwe aka gị nye ọgbọ a, na ike gị nye ha niile ndị ga-abịa. Chineke, ezi omume gị ka m ga-ebuli elu n'elu, n'ihi na imewo ka ọ dị elu. O meela ihe ukwu. Chineke, onye dị ka gị? Onye gosiworo m nnukwu nsogbu na ihe isi ike, ma ị ga-alọghachi wee mee ka m dị ndụ. Ị ga-alọghachikwa bulie m elu site n'ime ala. Ị ga-eme ka nsọpụrụ m bawanye, laghachikwa ma kasie m obi. Ya mere, m ga-eto gị maka ikwesị ntụkwasị obi gị, Chineke, n'ime ngwa egwu na une. A ga-abụku gị abụ n'ụbọ akwara, gị onye nsọ nke Izrel. Egbugbere ọnụ m ga-aṅụrị ọṅụ mgbe m bụkuru gị abụ na mkpụrụ obi m nke ị napụtara. Ire m ga-ekwukwa maka ezi omume gị kwa ụbọchị, n'ihi na ha nwere ihere ma mee ka ihere mee ha, ndị na-achọ ihe ọjọọ m. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 72. Nye eze ikpe gị, Chineke na nwa eze. Mgbe ahụ ka ọ ga-ekpe ikpe gị. Ezi omume gị ga-emekwa ndị mmadụ n'ezi omume. Ndị gị dị ebube na ugwu ga-eweta udo nye ndị mmadụ site n'ikpe ziri ezi. Ọ ga-ekpe ndị ogbenye ikpe n'etiti ndị mmadụ. Ọ ga-azọpụta ụmụ ndị nọ na mkpa. Ọ ga-emekwa ka onye na-emegbu mmadụ dị ike. Ha ga-atụ egwu gị ruo mgbe anyanwụ na ọnwa gị adịrọ. Site n'ọgbọ ruo n'ọgbọ, ọ ga-ada dị ka mmiri ozuzo n'elu ya, mmiri ozuzo nke na-eme ka ụwa dị mmiri. N'ụbọchị ya ka onye ezi omume ga-ama ifuru. Udo ga-adịkwa ruo mgbe ọnwa ga-adịru. Ọchịchị ya ga-adịkwa site n'oké osimiri ruo n'oké osimiri, sitekwa n'osimiri ruo na nsọtụ ala. Ndị bi n'ọzara ga-egbu ikpere n'ala n'ihu ya. Ndị iro ya ga-ara aja. Ndị eze Tashish na nke agwaetiti ga-eweta Sheba ga-eweta onyinye nye ndị eze Sheba. Ọ ga-ewetakwa onyinye. Ee, ndị eze niile ga-efe ya ofufe. Mba niile ga-ejere ya ozi, n'ihi na ọ ga-anapụta onye ogbenye mgbe ọ na-eti mkpu, onye nọ na mkpa na onye na-enweghị onye na-enyere ya aka. Ọ ga-enwere ndị ogbenye na ndị nọ na mkpa ebere. Ọ ga-echekwa mkpụrụ obi ndị ogbenye. Ọ ga-anapụta mkpụrụ obi ha n'aghụghọ na n'ime ihe ike. Ọbara ha ga-adịkwa n'anya ya. Ee, ọ ga-adị ndụ. Ha ga-enyekwa ya ọlaedo Sheba.
Ha ga-ekpekwara ya ekpere mgbe niile ma gọzie ya kwa ụbọchị. A ga-akụ obere ọka n'ala, ọbụna n'elu ugwu, mkpụrụ ya ga-ama jijiji dịka osisi Lebanọn. Ụmụ ga-etolitekwa site n'obodo dịka ahịhịa nke ụwa. Aha ya ga-adịru mgbe ebighị ebi. Aha ya ga-adịru ogologo oge anyanwụ. Mba niile ga-agọzi ya. A ga-agọzikwa ya n'ime ya, ka Onyenwe anyị Chineke, bụ Chineke Izrel, bụrụ onye a gọziri agọzi, onye na-eme ihe dị ebube. Ka aha ya dị ebube bụrụ ihe a gọziri agọzi ruo mgbe ebighị ebi. Ka ụwa dum jupụtakwa n'ebube ya. Ka o si na-adị. N'ebe a ka ekpere Devid nwa Jesi kwụsịrị.